Good morning, good afternoon, or good evening, depending on which part of the world you're seeing this video from. Welcome to Enuani Cultural Forum, where we promote the rich cultural heritage of Igbo. I've not been online for a while now. I needed to take a rest because I had fever. I wasn't feeling that strong, so I had to take time to take care of my health before returning to you. You can see the evidence here on my mouth. So I had to take time to rest. So I want to thank every one of you for your support. I'm making this live stream to thank you all for how you have supported Enuani Cultural Forum so far. The year is coming to a close. This is my first active year on YouTube. So I want to thank every one of you for being a part of this remarkable journey. If you're seeing the live stream, I would like you to comment by letting us know when you discovered this platform. Since how long have you been with us? When did you see our post the first time? I would like to know. It helps us to track our progress. Let's track our progress together to see how far we have come. Okay? When was your first time of seeing a post or a video from Enuani Cultural Forum? Let me ask the question. When was the first time you saw our video? Okay, so the question is there. When was the very first time you saw our video? I mean, how long have you been a subscriber to this channel? When was the very first time you saw a video from Enuani Cultural Forum? I would like to see your answer. Hi, welcome. Chris, Adrian, you're welcome. So please let us know. Good night. I can't remember. All right, no problem, James. I just want to use this as an opportunity to do some introspection, track how far we have grown as a family. This is our first year actively. I created this channel around 4 years ago, but not really always coming online. Kindly subscribe, my brother. Thank you. I wasn't really actively coming online, but this year, by the end of this month, I should say I've been online actively for a year. It's better that we're speaking Igbo in this platform or program as case may be. Please, it's my suggestion. Daalụ nwanne m Okechukwu. Okay, Okechukwu ihe i kwuru dị mma. What topic is on board today? Okay. The topic is that anyị na-ekwu, anyị na-ayọ, ọ bụghị ihe a na-apọsụ mmadụ apọsụ. Anyị rịọ maka increased collaboration, increased solidarity among Igbo people. Ị gachaa na platform ndị ọzọ, because I usually look around. Ị gaa na platform ndị ọzọ, ị ga-ahụchasị ụmụnne anyị bụ ndị Igbo na platform ndị Yoruba, na platform ndị Hausa. Ị gachaa na other social media platforms, ị ga-ahụchasị ha. Ị ga-ahụ ha na TikTok, ịhụ ha na Facebook, ịhụ ha na
ebe a bụ YouTube. Ga-anọchasị na platfọm ndị Yoruba, platfọm ndị Hausa, na-eme ebe ahụ ọ na-ekpo ọkụ, ihe niile a na-agara ha nke ọma. Ọtụtụ n'ime ha na-akwadosi ha sef, mana ndị a na-akwado bụ ndị ọ bụ na anaghị eji ntị anụ ihe gbasara ndị Igbo. Mgbe ọbụla anụ ihe gbasara ndị Igbo, ọ ihe ọjọọ ka a na-akọ gbasara ndị Igbo. Mana ịbịa n'ụlọ ahụ ịhụ na ndị Igbo na-akwado ha, maka onye tụpụrụ ọnụ onye tụnyere ahịa. Ị gaa na platfọm ndị ọzọ, platfọm ndị Yoruba, platfọm ndị Benin, platfọm ndị Hausa, platfọm ndị mba ọzọ na-anaghị ekwu ihe dị mma gbasara ndị Igbo. Ị gaa n'ebe anwa, ndị Igbo ka ị ga-ahụkwa. So ọtụtụ oge ma na-ajụ onwe m, ma ndị a bụkwa ndị Igbo anwụkwara mmiri ara nwụjuo ya afọ. So sometimes it's painful, maka iche ndị Igbo ndị a na-aga na platfọm ndị ọzọ na-atụnyere ha ahịa, na-atụnyere ha ọnụ, na-eme ụlọ ha na-ekpo ọkụ. Olee ihe mekwana na ahụ platfọm ndị Igbo ibe ha anaghị esote? Well, iche ya eche, lebanye ya anya, ị ga-achọpụta na ọtụtụ ndị na-eme abịa echuzuo the opposite side, like negativity sells more. Bad news sells more, spreads faster. So platform ndị anwa na-ekwu ihe ọjọọ gbasara ndị Igbo, pụta n'ebe ahụ na ihu comments. Ọ bụgodu 5 minutes etiri ihe ọbụla a na-eme, 5 minutes, 10 minutes, boom, osula. Ije na comment section ya efunọ ndị Igbo. So wee na-ajụ onwe m, gịnị mekwanụ na ọ bụ na platfọm ndị na-epromotu ihe gbasara ndị Igbo, isi m ndị Igbo anaghị atụ ya ọnụ n'ime ya? This is not undermining the ones who are doing well. Okay, Chukwu, you are the one who suggested ka anyị na-asụ asụsụ Igbo. So I'm doing my best to also see na asụsụ Igbo m na-asụ ka ọ bụrụkwa Igbo izugbe or close to Igbo izugbe. Maka nsụwa asụsụ Igbo nke m, that is my own tribal Igbo dialect, ọ ga-afịacha arụ oles ma iwe ruo ntị ana tupu ị ga-anụ ihe ndị m na-akọsị. So anyị na-ekwu bụ, I am calling for increased solidarity, ka ndị Igbo were obi nwanne na-aga. Ebe ọbụla ịhụ a na-eme ihe gbasara ndị Igbo, na-etinye ya ọnụ, especially platforms ndị na-ekwu ihe dị mma gbasara ndị Igbo, ndị na-ewepụtasị ihe dị mma gbasara anyị Igbo. Otu ị ga-esi wee kwado ya bụ, nke mbụ, ifu ebe a na-ekwu ihe gbasara ndị Igbo, ihe dị mma gbasara ndị Igbo, ị ga ebe anwa si onye anwa na-ekwu ife ahụ, thank you, daalụ, ndewo. Inwekwa ndụmọdụ ị kwesịrị inye onye ahụ, inye ya. Ọ bụrụ ihu onye na-ekwu ihe dị mma gbasara ndị Igbo, ị gafeta, ọ gbasara gị. After all, ihe ọ na-ekwu dị mma. Ihu onye na-ekwu ihe dị njọ gbasara ndị Igbo, Chineke emeela, you settle down, were ocho, nọrọ ọdụ, bidozie kọwa ma nke a jụrụ gị ma nke a jụrụ gị. So ihe gbasara ndị Igbo bụ ihe m na-ayọ ka ọ bụrụ na anyị nwe obi nwanne, na-akwado onwe anyị. Ihe onye na-eme ihe dị mma, ịgwa ya jide ka iji. Anaghị m ekwu ihe a maka mụnwa, because ọ bụrụ na ihe m tụkwasịrị obi wee na-eme ihe gbasara Igbo bụ maka ihe mmadụ ga-ekwu, nka m akwụsịla the ọlụ long ago, because the discouragement is more, such the same way the encouragement is also more.
O nweela mgbe ndị mmadụ gbakọrọ ọnụ kpebie na nwoke ma ka anyị gosi ya na ihe a ọ na-eme ga-etinye ya na nsogbu. Ewee tinyekwa m na nsogbu. Nwụrụ m gawa n'ụlọ mkpọrọ na Abuja. Anọrọ m ebe anwa up to 7 to 9 days tupu ndị obodo m si wee bịa ewee nọkọba ọnụ sị mba na ya agaghị arapụ nwanne anyị a ka ọ nọrọ n'ụlọ mkpọrọ. Ewee gbapụta m wee weluo m Delta, mana eburu m from Delta all the way to Abuja. Nke a ga-eme ya ọnwa 6 because ihe a mere na May, June, July, August, September, October, November, December. This is ọnwa nke 7. Nke a mụ na gị na-ekwu okwu, ekwentị m abụọ nọ n'ụlọ mkpọrọ na Abuja. A sị ka a nyochaa ya mara ma eme ya ihe oyibo na-akpọ, ihe a na-akpọ na bekee forensic analysis, ka a mara ma onwe ihe ndị nọ n'ime ya ga-eji wee jide m fully, iji wee gosi na tupu ha ejide m enweghị any concrete thing a ga-eji wee sị ka anyị jide nwoke a. Ọ maka iwe ndị chere na ihe nwoke ma na-eme ọ dị ka ọ na-aga, ka anyị chọọ otu anyị ga-esi wee kwụsị ya. Ekwentị m ji eme live stream na mbụ bụ iPhone ahụ. I were ya mee live stream, ị ga-ahụchasị ihe dị iche na clarity ya. I were ya mee vidio, ị ga-ahụ ihe dị iche na clarity ya because ọ gbagonitere elu. iPhone 12 Pro Max. Nke ọzọ awụrụ Redmi Note 12 Pro. Ndị uwe ojii ji ekwentị na abụọ a dịka ka mụ na gị si ekwu okwu otu a. So ihe m ji ihiri ya na-akọ akụkọ abụ ihu onye na-eme ihe gbasatara Igbo, onye na-eme ya, onye na-akwado ihe gbasara Igbo, otu ọbụla ị ga-esi wee kwado onye ahụ, ọ bụrụgodu nwoke m jide ka iji, is enough. Ọ bụrụ ihu onye na-eme ihe dị mma gbasara Igbo, nwoke ahụ ọ na-agbalị ịgawara ụwa gị. Scroll up ife onye na-ekwu na ndị Igbo wu ndị ori, ndị Igbo wu ndị ama, ndị Igbo awụghị mmadụ, anaghị eso ndị Igbo emekọta ihe. Chineke emeela. Ebe anwa ka ị ga-eburuzi ocho gị nọrọ bidozie na-akọ ihe kpasara ihe mere m ji wee na-ekwu ihe ahụ na ị gaa na platfọm ndị Yoruba, platfọm ndị Hausa, platfọm ndị Benin, ọ ndị Igbo na-eme ya, ọ na-ekpo ọkụ, ọ na-aga. Ị ga-eche na nwere ihe ọwa okwu ka m tụnyere ya, nwe ihe m gwara ya, ọ okwu ka ị tụnyere ya, mana okwu ahụ ị na-atụnye na okwu onye Igbo ọzọ na-atụnye, ndị Igbo 10 kọ ndị Igbo 20 kọ 50, ụfọdụ oge ndị Igbo 1000 tụnye ọnụ n'ofu isiokwu. YouTube ahụ ya dịka ọ dịka isiokwu a na-aga, algorithm atụtụrụ ya, fesa ya ebe niile. So eji m oge a na-agwa gị, oge ahụ ị wepụtara wee na-atụnyere onye Yoruba, onye Awụsa, onye Benin, onye Gala, ebe ahụ ọ na-akọtọ ndị Igbo, werekwa oge anwa bịa n'ebe onye Igbo na-eme ihe dị mma gbasara ndị Igbo, gwa ya nwoke m jide ka iji. Inwe ndụmọdụ ịchụ inye ya, nye ya. Onwe ihe ọ na-akọ na-abụghị eziokwu, ịkọwara ya na ihe a ọ dị ka ịghọtafiere ya, otu a ka esi wee mee ya, otu a ka o si adị n'ebe m si wee bịa na otu o si adị. Ihe ndị a wụ ihe ndị ga-eme Igbo a na-aga n'iru. Daalụ nwanne m.
Elvis Emeka ihe ndị ga-eme asụsụ Igbo, ihe gbasara Igbo a na-aga. Ọwụghị oge iji wee gaa ebe onye iro anyị, onye ọ bụ na o kpebiela na ihe niile ọ ga na-etinye na Facebook ka ọ YouTube ka ọ bụ Instagram ma ọ TikTok bụ ihe ndị dị njọ gbasara ndị Igbo. Inwe wepụtakwa oge gị na-eche ya ka o tinye, mgbe ọbụla o tinye ya unu ebido. Mana onye ọbụla bụ kpọọ onwe ya onye Igbo, wepụrụ onye ahụ ọnụ, wepụrụ ya anya. O tinye ya today, o tinye ya echi, tinye ya nwanne echi, ọ hụ na onwere onye na-atụpụrụ ya ọnụ. Immediately ọwụrụ mmadụ ga-agwa ya kwụsị iti ihe a na ọ naghị aga. Mana ọ hụrụ anya na otu ihe gbasara ndị Igbo, mebi kpọọ ha iyi ka ọ kpọọ ha aha dị ọjọọ, aha dị njọ, otu ha ara ya ndị mmadụ abịa na-etinye ọnụ na-etinye ọnụ na-etinye ọnụ na-etinye ọnụ. Olee ihe YouTube na-achọkwa dan na mmadụ na-ememe ihe ndị mmadụ a na-etinye ọnụ? Is an interactive platform. Mana ihu ihe a na-ekwu ebe a na-ekwu ihe dị mma gbasara ndị Igbo, is okay, is doing well, that our brother is doing well. Even when that our brother is having challenges, nke ahụ gbasara gị. This is not undermining the effort of ndị mmadụ ọwụ na once in a while some go the extra mile, chọta WhatsApp number, ezitela anyị message, nwoke m ahụ m vidio itinyere the other day, you did very well, mana onwe ihe nchọ ịkọwara gị, onye ahụ ebido nyewa gị ndụmọdụ. Ọnwụkwado ụfọdụ n'ime ha ga-ezitelu gị ego. So I am calling for more of such. Ka anyị na-akwado ibe anyị. Otu ọbụla ịma na mmadụ na-eme ihe gbasara Igbo, otu ọbụla ịma na ọ ga-esi wee mee ya ka ọ dịkwanụ mma, kwado ya, nye ya ndụmọdụ anwa. A sị na anyụkọta mma mmiri na otu ebe ọgbọ ụfụfụ. Ọkụkọ rie nne, kpụọ ufu, atụgbuo ya. Igwe bụ ike, azụ bụ ike. Ka ọ bụrụ na ịnụ ihe ọbụla gbasara ndị Igbo, ebe ọbụla a na-eme ihe ọbụla gbasara ndị Igbo, ọ bụrụ ha n'ihe ọma, asịla ndị ahụ na-emekwa ihe ọma, Chineke gọzie ha, ị gawala ụwa gị. Mana ihu ihe ebe a na-eme ihe dị njọ gbasara ndị Igbo, ị chọrụzi ocho nọrọ ana. Ihe YouTube na-achọ, ihe all social media platforms na-achọ bụ ebe a na-aka ụka, ebe a na-ekwukọta, ihe oyibo na-akpọ interaction. Ndị mmadụ na-interact, ọ bụgodị na a na-akpọtara iyi, ọ gbasara ha. Ihe a chọrọ ịmara bụ na ndị mmadụ na-interact. Algorithm bịa, ọnwụ ya dịka na ọ dịka this platform bụkwa, ọ dịka ụlọ onye a mepere bụkwa ebe a na-interact very well. Ọ tụtụrụ vidio onye ahụ, ọ tụsa ya. So ihu ebe a na-ekwu ihe dị mma gbasara ndị Igbo, ọ bụrụgodu hi, hello, good morning, nwoke m jidesi ike, ihe anyị kọrọ the other time, ọ bụkwala otu ahụ ka o si dị. All those things are support. Ọtụtụ ndị mmadụ na-aga, o nwere nwaanyị asị na onye Igbo na-anụ ya. Mgbe ọbụla ọ hụrụ live video m na-eme, olesi na ọhụrụ live video ahụ, ọ hụrụ ana live video anyị na-eme, ị ga-ahụ ya n'elu ebe a. Ụfọdụ oge hụ ya $5, $2. O nyela anyị super thanks just to support. Ọ sị na ọ naghị anụ Igbo. Ọ ihe mere na ụfọdụ oge hụ na m na-emebe vidio n'olu bekee, ọ bụrụ na amaghị m asụ Igbo. Igbo a na-asụ ebe a wụ Igbo ị ga-enwe ike ịkpọ Igbo izugbe. Mbido sụwa n'olu olube ndị obodo m si wee bịa, ọ ga-afịa gị arụ nwa obere ịnụ ihe niile m na-akọ. So ihe m na-ayọ anyị bụ ndị Igbo bụ ihu ebe a na-eme ihe gbasara ndị Igbo, ọ bụrụ ihe ọma gbasara ndị Igbo, ọ wụghị license for you to say a na-agbalị, Chineke gọzie ha. O nwere one young man m na-afụ, amaghị m aha ya sef,
ọ dị ka onye Delta, nwoke ahụ na-agbalị. Very very strong. In what way have you encouraged nwoke ahụ na-agbalị? Ị na-atụpụrụ ya ọnụ? Ị na-atụsa vidio ya? Are you even a subscriber? Mgbe ọbụla m mebe vidio ka m na-ayọ, ugbu a anyị eruola 1000 mmadụ na-ele vidio, ugbu a anyị eruola 100. Biko, ọ bụla ị na-ele vidio a, gaa subscribe ka isote anyị. Mgbe ọbụla anyị tinyere ihe onyonyo, ka ị dị n'ime ndị mbụ ga-afụ ya, or the first set of people ga-afụ ya. But akwụcha, ị nwere ike ịnọ ebe a 2 hours, ịnọcha ya 2 hours, end ya vidio gị, hụ na ọ mmadụ 10 ọ mmadụ 15 soro gị. Chineke gọzikwa ndị ahụ na-eso anyị, na-akwado anyị, na-atụnyere anyị ọnụ, na-atụta alo usoro ha chọ ka anyị si wee na-eme ihe. Dịka otu anyị si na-asụ bekee, otu nwanne anyị ebe a sị na ọ ga-adịchakwa mma na anyị na-eme ife dị otu a ka anyị na-asụ asụsụ Igbo, maka na ihe anyị na-eme bụ ihe anyị si ka anyị wee na-akwado, ka anyị were ya na-akwado asụsụ Igbo, ka asụsụ anyị rapụ ịna. O nwere otu ị ga-esi wee na-ekwu gbasara kọlchọ, gbasara ọdịnala, gbasara omenala, na-asụ ya n'olu bekee. Amaghị m otu ị ga-esi wee wepụta ọjị were olu bekee na-agụ ọjị. Ụmụnne si n'otu nne eji wee pụta, ụmụnne si n'otu agbụrụ wee pụta. Ọ dịghị mma na ha na-aka ụka, ọ ha na-ekwu ihe gbasara obodo ha, a na-asụ ya n'olu bekee. Ndị ọbịa abịa na-atụ ya ọnụ. Otu anyị si wee na-asụ olu Igbo, ọ ga-afịacha arụ ka ịhụ onye na-abụghị onye Igbo na comment section na-asị, what kind of platform is this? All of you and your easiest Biafra. Because ihe a na-eme iji wee na-atụ ndị mmadụ egwu, ha hụ na ị na-eme ihe dị mma gbasara Igbo, asị na Igbo IPOB, asị na Igbo Biafra, ihe ọbụla ga-eme gị egwu ebido tụwa gị. Because ọtụtụ ndị mmadụ na-enweghị obi ha na-esiri ike gbasara Igbo, ha nụrụ ana IPOB, you people have come again, o were ọsọ, ọtụtụ n'ọsọ, ị gaghị ahụzi ya on social media again. So biko, eji m oge a na-ayọ, mgbe ọbụla ịhụ ihe a na-eme gbasara ndị Igbo, kwado ya. Enwere ọtụtụ usoro dị iche iche ị ga-esi wee kwado ya. Ịtụnye ọnụ n'ihe a na-ekwu, double tap on the video, ịpịa ya aka ugboro abụọ, double tap on the video to like it. Iji wee maatụ, anyị dị mmadụ 97 na-ele ihe onyonyo a ugbu a, ma n'ime ndị mmadụ a na-ele ihe onyonyo a, anyị nwee just likes 10. Ndị mmadụ 10 likere vidio a, mana anyị karịrị 100 mmadụ na-ele the video. Ị hụla ya? Ihe ahụ m na-akọ. There are many ways you can support the platform. First, by double tapping on the video to like it. My brother, it's as simple as that. That is a Chukuma. What you're saying is factual. I think about a few days ago, ka m mebele ihe onyonyo mgbe nwanne anyị bụ KC gara na TikTok live stream a nwoke ma bụ kata efe wee gwa ha na ọ bụghị onye Biafra, na ọ bụ onye Anambra. O nwekwa n'ihe okwu njọ, mana ndị mmadụ ebido na-akọ na KC anaghị asọpọtụ Biafra tupu o mekwa another live stream na I think Inyanga TV to explain na ọ bụ onye Igbo, na ọ bụ onye Biafra. Because akọwara m ndị mmadụ na onye ọbụla bụ onye Igbo bụ onye Biafra. It's not a choice. As long as na ịbụ nwa afọ Igbo,
ịwọrọla nwa Biafra. Mana ihe ọzọ dịkwa n'ime ya bụ na ọwụwụ ndị Biafra niile bụ ndị Igbo, mana ndị Igbo niile bụ ndị Biafra. Maka o nwechasị ọtụtụ mba nọsị n'ime Biafra na-abụrọ ndị Igbo. O nwechasị ọtụtụ mba ndị eketinyere n'ime Biafra na-abụrọ ndị Igbo. Mana onye ọbụla bụ onye Igbo primarily ịwọrọla onye Biafra. Amaghị m ihe na-atụ ndị mmadụ egwu n'ịbụ onye Biafra. Dịka ka nwanne m si wee kwu, Chukwuemeka si wee kwu, Chukwuma Okoye si wee kwu. Ị ga-ahụcha ha na-akpọ onwe ha ndị Arewa, Yoruba na-akpọ onwe ha ndị ụmụ Oduduwa. Gịnị ga-emekwanụ gị ha kpọọ gị onye Biafra, ịgbaka, ibido wesowe onye na-akpọ gị onye Biafra iwe? Ọsọ oke na a na-akpọ ha IPOB, Indigenous Peoples of Biafra. Onwe ihe John na-asị na ịbụ nwa afọ Biafra land. Maka onye ihe Indigenous People pụtara. Oke, maka na Federal Government of Nigeria gadara onwe ha wee zuo izu si na otu ahụ a na-akpọ IPOB bụ ndị ajọ otu. Mana ndị anwa na-agagharị na-achị efi na-egbu ndị mmadụ ahụ ha ajọ otu. Igbo, tetenụ n'ụra. Tetenụ n'ụra. Ihe nna ayọ gị bụ onye na-ele ihe onyonyo a bụ ihu ihe ọbụla gbasara ndị Igbo, ihu ihe ọbụla metụtara ndị Igbo, biko kwado ya. Ịhụrụ anya ihe ọbụla gbasara ndị Igbo, biko kwado ya. Tụmadụ onye ọbụla na-ekwu ihe dị mma gbasara ndị Igbo, ka ọ rapụ ịbụ na ihe ị na-atụnye ọnụ bụ mgbe ọbụla a na-akpọ ndị Igbo iyi, mgbe ọbụla a na-ekwu ihe ọjọọ gbasara ndị Igbo, mgbe ahụ ka ọ ga-amasị gị ịtụnye ọnụ. Tụnye ọnụ mgbe a na-ekwu ihe dị mma gbasara ndị Igbo. Tụnye ọnụ n'ime ya. Igbo izugbo anyị na-asụ na ndị mmadụ na-ekwu na ọ ndị Yoruba, ọ ndị ọcha, ọ ndị bekee nyere ha Igbo izugbe. In fact, ọ ndị bekee nyere ha aha Igbo a na-aza. Nlecha ọtụtụ kọmentị ndị a ọ na-atọ m ọchị. Ọ na-atọ m ọchị because o nweghị onye nwe Igbo izugbe. Igbo izugbe awụhụ maka ndị Anambra ka ọ maka ndị Imo. Igbo izugbe is just a collection of okwu ndị dị si n'asụsụ Igbo ndị a chọpụtara na they are mutually used by different Igbo tribes. Ewe jikọta ha ọnụ were ya mele okwu. Ọwụwa Igbo izugbe ka ọ kwụsịrị. Yoruba nwekwanụ Central Yoruba. Ị gaa n'ala Yoruba ịhụ na ha nwechasị onu dị iche iche dịka ka anyị si wee nwee onu dị iche iche. Ọwụwa just ala Igbo nwere onu dị iche iche. O na-asị ya okay because n'olu anyị dị iche, anyị ahụrụ ndị Igbo. Igbo bụ ndị ahụ na-asụ Igbo izugbe. No. Ịbịa n'ala Yoruba, a nwechakwa onu dị iche iche n'ala Yoruba. Daalụ nwanne m Chukwuma, daalụ Chukwuma Okoye, daalụ n'ihe anyị na-ayọ ha ka ha mee. Biko, ọ bụ na ị na-ahụ ihe onyonyo a, double tap on the video to like it. Ị nwekwara ike ịtụnyela anyị ọnụ ma inye anyị super thanks. Otu ọbụla ihe ọbụla ị ga-enwe ike ime iji wee na-akwado asụsụ Igbo, iji wee na-akwado omenala Igbo, iji wee na-akwado ihe ọbụla gbasara Igbo, na-eme ya. Ka ọ rapụ ịbụ na mgbe ọbụla ị na-atụ ya ọnụ bụ mgbe ịhụ na a na-ekwu ihe dị njọ gbasara ndị Igbo. Ọ bụ na ihe awụghị live stream na ọwụ recorded video, anyị ga-eme the recording. Ndị na-eme editing na-anọrọ ana mee editing. Ọ bụrụ na nke m sụ asụsụ olu ebe m si wee bịa, akọwa ya na bekee, that is the subtitling, ka ndị mmadụ nwee ike ịghọta ihe m na-ekwu. So emechaa these videos, etinye ya na YouTube. Maybe after 3 days, ịhụ ya 500 views, 200 views. Ịtụgharịa that video,
hụ vidio ebe a na-ekwu Igbo mee nke a, Igbo emere nke a. Achọghị m ikwu ihe dị njọ gbasara ndị Igbo atọ, mana onye ga-ahụ ndị na-ekwu Igbo mere nke a, Igbo emere nke a, Igbo mere nke a, Igbo emere nke a. Even if it's 20 minutes ka onye ahụ tinyere that video, gaa na comment section ya. Iche na onye ahụ amara ihe ọ na-eme, ọ ma ihe ọ na-eme is to trigger you so that you will comment. Ibidozie na-atụpụrụ ya ọnụ. Okay, blessed Chukwu, thank you. Yes, there are different dialects in Yoruba. That's true. Even in Hausa. Now, in Hausa land, this place we call Northern Nigeria. Tribes ndị dị na Northern Nigeria ruru 20. And I'm not joking. Tribes dị iche iche enwere na Northern Nigeria ruru 20. Ha niile awụghị ndị Hausa ma ọ Fulani. Ha niile awụghị ndị Hausa, Fulani, Nupe, Kanuri. Ndị ahụ awụ the big tribes. There are other smaller tribes. Ị na-akpọcha ha ndị Hausa, ọtụtụ n'ime ha lechaa gị ha chị ọchị jewele ụwa ha. Ha ma n'ime onwe ha na ha awụghị ndị Hausa. Ha pụọ n'ebe ị nọ gawa n'ime obodo ha, ịkpọ ha onye Hausa agwa gị no, awụghị m onye Hausa, lee onye ebe m bụ. So ọwụhụ naanị Igbo nwere mba dị iche iche. Ọwụhụ naanị Igbo na-asụ n'olu dị iche iche. Mba ndị ọzọ, obodo ndị ọzọ anyị na ha nọ n'otu ebe bụ Nigeria nwegasị olu dị iche iche a na-asụ ma na-edekwada Central Hausa language. Ndị Yoruba na-ede ha Central Yoruba language. Abịazịa n'ebe anyị asị na anaghị ede Central Igbo, na ndị South East nwere ya. O nwere ebe atụrụ aka na ndị ebe nwe Igbo izugbe. Ị ga-asịkwa na asụsụ Igbo izugbe a na-asụ na ọ dị ka Anambra, dịka ka a little bit of Imo. Mana mụ nwa onye Delta gafelu na Delta gawa na as far as Imo State, ebe m gara akwụkwọ University Mahadum. Dee asụsụ Igbo izugbe, nwee ya A first semester, nwekwa ya A second semester, iji wee gosi na itinye uchu ihe ahụ itinyere obi gị na ị ga-amụta ya. Agwara m ihe eserese etila na social media about 1 month ago. Otu nwata onye Yoruba gara secondary school na Anambra wee bụrụkwa the best student in Igbo language na Anambra. So Igbo ka anyị si ụbọchị taata bido na-akwado ihe gbasara asụsụ Igbo. Mgbe ọbụla anyị na-ekwu ihe gbasara Igbo, ka ọ bụrụ na asụsụ Igbo ka anyị na-asụ. O nwere ndị na-akwado anyị a na-eji okwu ọnụ na-akwado anyị, a na-akpọ anyị na vidio, a na-akpọ anyị na phone call. Ọtụtụ n'ime ha nọ Nigeria. Ọgwụgwọ ego ka a na-enye anyị, mana okwu ọnụ ndị nwekwara ego inye na-enye ego. Okwu ọnụ ndị mmadụ na-abịa na comment section na-etikwa ọnụ n'ihe anyị na-ekwu. Ile anya ihu na-esi anyị ji wee na-asụ asụsụ Igbo, ọ ga-afịa arụ ịhụ onye ọbụla na-awụghị onye Igbo na-anaghị anụ asụsụ Igbo ọbịa na comment section na-eti ọnụ. Onye ahụ ga-adị ka onye iberibe. O lechasịa kọmentị ya, ọ ga-eji aka ya wepụda kọmentị. Ọ gaghị eche ka onye ahụ na-ememe live stream wepụ kọmentị, maka ọ maghị ihe anyị na-akọ. Ọ na-afọrọzi ịmara ihe ọ ga-atụpụrụ anyị. So ihe m na-ayọ bụ na ọ ga-adị mma ịhụ ebe a na-eme ihe gbasara Igbo. Ndị ọbụla na-eme ihe dị mma gbasara Igbo, otu ọbụla ị ga-esi wee kwado ya. Ọ bụrụ mgbe e mebiri ihe dị njọ. Ọ ihe na-amotivate ọtụtụ n'ime ụmụnne anyị a na-ekọtọsi Igbo.
Mgbe nwoke ahụ bụ nwanne anyị bụ KC kwuru okwu ahụ, ahụchara m not less than 10 different videos of ụmụnne anyị wụcha influencers a na-akọtọ KC. KC amaghị eti egwu ya wụ skladika, egwu ụmụ nkịta, egwu nka. Maka na ama na ati ihe dị otu anwa, it will trigger our people to start commenting, but they are also our people. So ihe onye na-ekwu ihe dị njọ gbasara ndị Igbo, ama na as a human being, ị ga-achọ ka ị tụpụrụ ya ọnụ, ka ị saa ya, mana ọtụtụ oge ilecha ya, ilecha ghara ya. Mgbe ọ ga-eme vidio 4 times, ugboro 4, 5, 6, 7, tii na platfọm ya, onwere onye na-atụpụrụ ya ọnụ, ọ ga-ajụchasị onwe ya ma ọ na-awụzi onye ara. Ọwụ mmadụ ga-agwa ya ichenji approach, ọwụ mmadụ ga-agwa ya. Thank you, blessing. The thing is this. Ihe dị n'ime ya bụ na ọ bụla ị bụ onye Igbo na-akwado ihe gbasara Igbo, wetakwa na ị bụ onye Igbo, ngozi ọbụla Chukwu okike abịa mmadụ were ndị Igbo ga-eru gị aka. Mana ọ bụ na ị bụ onye Igbo, ị kwetara na ị bụ onye Igbo, oke ị bụ ndị Igbo na-eche mgbe ihe dị mma na-abịa, asị hey, anyị bụ ndị Igbo, nye anyị, emepecha aka. Mana onwe ihe dị njọ a na-ekwu gbasị ahụghịkwa m onye Igbo, ọtụtụ ga-asị na ha bụ onye Igbo nwa obere onye Igbo. Onye ihe bụkwa nna mmadụ bụ obere onye Igbo. Ịjụọ ya ihe mere eji bụ obere onye Igbo, sị na anahụ South East or outside South East, na ihe mere o ji wee bụrụ obere onye Igbo. Ihe a m bidoro taa, onweghị mgbe m ji wee zube na mbịa live na aga m asụ ya n'olu Igbo, mana ọ tọkwara m because eji m aka na we are going to now set a time ka ọ bụrụ na anyị ga na-eme ihe dị otu a at least every Friday night. Ọ ga-adịkwa mma ka onwe ụbọchị anyị ji wee na-akwado asụsụ Igbo, ka anyị na-asụ asụsụ Igbo na-akwado ya. Ịgacha na platfọm ndị a na-akpọ ndị Yoruba ka ndị Hausa, ọ Hausa ka ha na-asụ. Ịga na platfọm ndị Yoruba ka ha na-asụ. Ọtụtụ platfọm Igbo na-asụkwa Igbo. So I am trying to propose that our own platform will also imbibe the same idea. Ọwụ na ya amaghị asụ Bekee, ọ mgbe anyị dị obere ka ọ na-abụ na ịsụọ asụsụ Igbo apịa gị ezigbo ụtarị sị na ị na-asụ ele ha na-akpọda ya, na ị na-asụ vernacular, ewechietala ya again. Na ịsụọ asụsụ Igbo from nursery school to university, abanchara ịsụ asụsụ Igbo, sị na the instructional language should be English. So ihe ọbụla anyị ga-enwe ike mee iji wee na-akwado asụsụ Igbo ka ọ rapụ ịla, anyị ga na-eme ya. Nke mbụ bụ na ndị nọ n'ime anyị bụ ndị nne na ndị nna ga-ebido na-agụ ụmụ ha aha Igbo. Ịmụ ọnwa inye ha aha Igbo, aha Igbo na mbido, aha Igbo n'ikpeazụ. Ka anyị na-ahụ Ogechi Okafọ, Chikaọdịlị Okonkwo, Nwaamaka Okafọ, ka anyị na-ahụ aha bụ aha Igbo. Welcome back. I'm sorry I lost my audio, so I had to fix it. In case you're just seeing this live stream, Biko,
double tap on the video to like it. Double tap on this video to give it a thumbs up. We have over 80 something people by this time still watching, so please double tap on the video to like it. Uzoma, thank you so much. I appreciate you. Victoria and my brother, well done. You are doing a good job. Please keep it up. Thank you so much, Ijem. Elvis Nemeke. I said Nemeke because I am from Enuani. That's how we pronounce it. Elvis, thank you so much. My phone battery don't die. Okay, thank you, my brother. I just also had to change my own battery. I just know about battery maybe this microphone because I lost audio. If you're just seeing the video, kindly double tap. Video when was the first time you saw our video? That is what is displaying there. If this is your first time of seeing our video and you are not yet a subscriber to this channel, kindly take your time, scroll down and hit the subscribe button so that you can become one of us. Whenever we put out videos, you'll be among the first set of people to see it if you hit the notification bell. Adiax, is your own father a slave? If he is, you can look for one. Why not? But if your father is not, why will you be looking for a slave in the midst of people who are kings? Everybody here is a king. This is Igbo land. Nobody in Igbo land has ever been taken as a slave. Listen again, I'm speaking English because of you, because I know you are not an Igbo person. Nobody in Igbo land has ever been taken a slave. The only people taken away from Igbo land were kidnapped, stolen and taken away. They were not slaves. So if your father was a slave, he probably must have given birth to many slave children. So you can be one. If you want to be a slave, you're welcome. Not can you be mine. No, nobody can be your. We are all kings here. This is a gathering of kings, eagles. You are not a fit here at all. I know one of your frustrations is that we were speaking Igbo language. I know in how you are so. Na ganiri wa Igbo ka anyị ga na-asụ ka anyị rapụ onye ara onye nzuzu okay, so ụmụ Igbo onye ha anyị na-akọwa ihe a n'ebe ndị Igbo na-ekwu ihe dị mma gbasara ndị Igbo. Otu n'ime ihe ndị ga-ahụ ndị pepebody, ndị ọ na-afịa arụ, ndị ọ na-ewute ha nke ukwuu. Ọ na-ewute ha nke ukwuu, amaghị m ihe ọ na-akọ. Ọ na-ewute ha nke ukwuu mgbe ọbụla a nụrụ ihe dị mma gbasara ndị Igbo. Arụ a na-atakasị ha. Ọtụtụ n'ime ha erughị dịka mkpịsị ụkwụ ndị Igbo. Ọtụtụ n'ime ha erughị dịka nsị ndị Igbo. Mana ịpụta na social media ifo ha na comment sections of every platform. A na-akọ ihe dịgasị iche iche gbasara ndị Igbo. A na-akọ ihe dị iche iche gbasara ndị Igbo. Achọrọ ka m wepụta oge gwa ndị nwe ụlọ anyị nọ n'ime ya ihe nwoke ma na-akọ. Chorokwanụ. Emeela m ya. At least from now, ndị nwe ụlọ ga-ama na ọ nwe onye ara nọ na comment section m. At least ndị nwe ụlọ amalala na onye ara nọ na comment section. So, like we were saying, ihe dị mma ebe a na-eme ihe dị mma gbasara ndị Igbo.
ime ihe a na-eme ihe dị mma gbasara ndị Igbo, na-etiri ha ọnụ, na-akwado ha, ka ọ rapụ ịbụ n'ebe ọbụla ịhụ ndị Igbo na-eme ife. Of course na agwala m ndị nwe ụlọ na ọnwa onye ara na ebe a. So ọ bụrụ na iwe onye Igbo tụ ị na-ahụ kọmentị a nkịta a na-akpọ @ADITYAX213, ihe ọbụla ị ga-enwe ike imere anyị wụ gaa na kọment sekshọn pịa ya, gwa ndị nwe ụlọ na onwe onye ara na ebe a, ka enyere ya aka gasasịa akaụntụ ya. Ayasasịzịa ya, o mepezi ọzọ bịa na kọment sekshọn ihe ebe a na-ekwu ihe na-agbasara ya, o were akọ na uche. Ọ ihe anyị ga-eme. Amaghị m ihe ọ na-akọ, mana ihe a ga-agosi gị ihe m na-ekwu. Ebe ọbụla ịhụ ndị Igbo gbakọrọ ọnụ na-ekwu ihe gbasara ha, na-ekwu ihe dị mma gbasara ha, ị ga-ahụ onye ara, onye iberibe, ị ga-ahụ onye iberibe, ị ga-ahụ onye iberibe wee ọtụpụta from nowhere. Ndị Igbo mere nke a, ndị Igbo mere nke a. Nwekwa ndị na-eteki ya one step further. Ha nọrọ n'ọdụ on their camera eme ihe onyonyo wee na-akọtọ ndị Igbo, maka na ama na ebe ọbụla etinyere the video, ọ bụ Facebook, ọ bụ YouTube, ọ bụ Instagram, ebe ọbụla etinyere the video, ndị Igbo ga na-atụpụrụ ha ọnụ. Mana eji m oge a na-ayọ ndị Igbo, ifu ebe a na-akọtọ ndị Igbo, ọ bụrụ ha niile ka ị ga-etile ọnụ. O nwere ndị ị ga-afụ Igbo niile rapụ onye ahụ ka o jizi aka ya na-ajụ onwe ya ma isi ọ dị ya mma ka isi arịghị ya mma. Ihu ebe a na-ekwu ihe dị mma gbasara ndị Igbo, iwepụtakwa oge gị gwa onye awa na-ekwu ihe awa, nwanne m, ị na-eme ọfụma, ị na-agbalị, jisie ike. Ama m onye a nọ na kọment sekshọn m na-akọ ihe dị iche iche, mana ama n'ihe na-ewute ya o ji wee na-akụ ihe a bụ na oche na m ga-arapụ ihe m na-akọ dị mma gbasara ndị Igbo, bido na-enye nkịta ọnụ. Ihe m nwere ike imere ya dịka onye Igbo nwụzuru mmiri ara afọ, ihe m nwere ike imere ya bụ na agaala m gwa ndị nwe ụlọ na YouTube na o nwere onye ara, na o nwere nkịta ara nọ na platfọm m. Ọ ihe m kwesịrị ime, emeela ya, and that's all I can do. O nwere ihe ọzọ m ga-ewepụta oge soro onye ara na-akọ. Arapụọla ya n'aka ụnụ. Onwe ihe unu chọrọ ịgwa ya, onwe ihe unu chọrọ ime ya, ịchọ iwepụta taịm gwakwa ndị nwe ụlọ. Achọghị m ịsụ bekee ka ọ mara ihe m na-akọ, maka ihe na-ewute ya nke ukwuu bụ na anyị na-asụ asụsụ Igbo. Otu anyị si wee na-asụ asụsụ Igbo, ọ wụ nnukwu ihe mwute nyere onye ọbụla chọrọ ịma ihe anyị na-ekwu, maka na ọ maghị ihe anyị na-ekwu. Ọ bụ ezigbo nnukwute ihe mwute nyere ya na ọ maghị ihe anyị na-ekwu. Ọ maghị na nke a wụ isi mbido. Ọ ga-eru oge ọ bụ na anyị ga na-asụ Igbo, kọment sekshọn niile abụrụkwa asụsụ Igbo. Ọzọ na ha chọọ ịga kọrọ eriri, ka ọ chọrọ ebe a na-ememe ọkụ latrik, ha gụọ akpati ahụ a ji ememe ọkụ latrik, ha gụcha ya. Ụzọma, nke atọọla gị special. So ọ na-agba ezigbo ihe mwute ma ndị ofe mmanụ zụbata na platfọm ndị Igbo ka a tinye ọnụ ahụ na anaghị asụ bekee. Ọ na-abụrụ ha ezigbote ihe mwute. Ọ na-ewute ha ruo n'ọkpụkpụ. Ọkacha nke bụ na platfọm eche na ọ platfọm onye data, ọ gara ịga na-asụ oyibo. In fact,
ọtụtụ n'ime ha bụ ndị na-ekwetara na ha bụ ndị Igbo. Ha hụ ihe onyonyo ahụ sị Ngozi erere onwe ya. Olee onye rere onwe ya? Ngozi erere onwe ya nye onye ndị Ngozi rere onwe ya nye ndị Igbo. Amaghị ka Ngozi na si wee bụrụ na ọ bụghị onye Igbo. Ngozi ọ na-awụ onye Hausa ka onye Yoruba. So ịpụta na platforms fụ ndị abụ na-abụghị ndị Igbo ha pụta fụwe ndị Igbo na-asụ Igbo. Oh my brother. Ọ na-abụrụ ha ezigbo ihe mwute. Ọ na-ewute ha ruo n'ọkpụkpụ. Chizie ọ na-akpa agwa ka nwa Fela nke ahụ jiri Igbo wee nwụrie isi ya. Ọ eziokwu, nwa Fela nke ahụ achọghị m ịkpọ aha ya ka ọ chenwu ka ị na-ekwu. O werela Igbo, o werela guf ka a na-akpọ ya n'Owerri ebe ahụ m gara akwụkwọ n'ezi obodo. A na-akpọ ya guf, ụfọdụ na-akpọkwa ya anwụrụ. Ị ga-ahụ mmadụ ka ọ bịa kwute gị sị na ọ chọrọ ịzụ anwụrụ. Wee na-ajụ onwe m mgbe ahụ m bịara Owerri ọhụrụ ma anwụrụ ọwụ ihe a na-azụ azụ, because amaghị na guf ka a na-azụ. So ọsọ na a chọrọ ịzụ anwụrụ. So guf a na-akpọ ya guf na o werela guf ka anwụrụ nwekpọcha skọl ya. So ya na-akpa agwa dịka onye werela anwụrụ nwekpọcha skọl. Nke ahụ nwụrụ kọmentị gị kwa. Olee otu ọ ga-esi bụ na ndị a na-asụ asụsụ Igbo na-emebe comment section ha na Igbo? Nke ahụ na-ewute ha to the fullest. Ihe ga-eme onye isi ala wee nye iwu na agaghị ejizi asụsụ obodo ọdịbendị wee na-akụziri ụmụaka ha were bekee in this 21st century. Ọ ha ahụ ga-ezi gị otu esi wee chọọ ka asụsụ anyị wee ya risịa, ka atụtụ asụsụ Igbo wee laa kpamkpam. Ọ ha na-achọ. Biko ihe ị ga-emere anyị bụ na ọ bụla nke a bụ the first time ị na-ahụ our platform, biko gaa subscribe ka m gwọọ kọmentị a nwanne m bụ 699. Daalụ Ngozi nwanne m. Agwana m ndị nwe ụlọ a onye ara batara ebe a. Thank you. Na onye ara batara ebe a. Yes, onye ara, ezigbo onye ara. Ịhụla na ọ gbaragala. Ọ ihe mere ya. Ọ bịara ebe a, ọ ihe a na-akpọ detractors. Ihe mere o ji wee bịa bụ na oche na otu 1 or 2 comments anyị arapụzi ihe anyị na-akọ wee na-ekwu ihe gbasara ya. But I know their tricks. In fact, ọ ihe anyị bidoro na-ekwu immediately we started this live broadcast. N'ihu ebe onye Igbo na-ekwu ihe dị mma gbasara ndị Igbo, ọ ga-enwere ihe onye otu ofe mmanụ ka onye ugwu ga-abịa ebe ahụ abịa tie 1 rubbish comment. Onye awa na-ekwuzi ihe dị mma arapụ ihe dị mma ọ na-akọ, soro onye awa na-ekwu rubbish n'asụsụ Igbo ọ bekee. Ọ ihe nwoke ezibitiri ebe a now practically. Ọtụtụ n'ime ha na-enwechasị channels. Ha ga-emepe channel mee vidio. Ọwụ ihe anya ga na-eme vidio na-eche, mepe channel na-eche ihe dị njọ, ihe ọbụla dị njọ ọ ihe yiri ihe dị njọ gbasara ndị Igbo ka emebe vidio gbasara ya. Ndị Igbo ebidola. O nwere onye Igbo ejidere na South Sudan, o nwere onye Igbo ejidere na Korea, a sị na ọ na-ebu ọgwụ ike. Ọ ga-enwerịrị ihe dị njọ ọ ga-etikwa ya. Ịhụ na the full comment section bụ ndị Igbo. So ndị Igbo na-akpara onye ahụ ego, mana amaghị na a na-akpara ya ego because ọtụtụ n'ime platforms ndị a anaghị akwụ ụgwọ. Tụmadụ nke a na-eme live stream, ọ nweghị onye na-ajụ gị na ị nwetara ego na live stream unless maybe 1 billion views or 1 million views, I don't know. So ha tinyere onye ahụ ọnụ, vidio ya na-aga, YouTube algorithm ewere ya na-atụsa na-efesasị ya, ndị mmadụ a na-etinyere ya ọnụ. Onye ndị na-etinyere ya ọnụ? Ndị Igbo. On the contrary, ịnwekwa onye Igbo na-ekwu ihe dị mma gbasara ndị Igbo, nwoke ahụ na-agbalị, Chineke gọzie ya. Ọ gaghị eje na comment section ya kwuo ihe a m na-ekwu. He just mutters it to himself. Ọ gafeela.
So ihe anyị na-ayọ ndị Igbo, inwe ebe a na-ekwu ihe dị mma gbasara ndị Igbo, the same energy iji wee na-akwado ndị ara na-akọtọ ndị Igbo, were that same energy wee gwa onye awa na-ekwu ihe dị mma jisi ike, wee gwa ya daalụ, wee gwa ya deeme. Anyị nwa na-asị daalụ, that is daalụ. Ọtụtụ na-asị deeme, ọtụtụ na-asị kaahụ, ọtụtụ na-asịkwa anwụla, ọtụtụ na-asị ịgbarịala. Ihe ndị a niile wụ Igbo dialects and they are all welcome here. Chizie sị mba, sọsọ gị gbaa ya rịpọtụ maka na ndị ọzọ soro mee ya. Okay, agbakwala ya rịpọtụ redio. Agbara ya rịpọtụ. Thank you so much, my brothers. Achọọla m ịlakpo ka ọ dịkwa n'oge ọzọ. Mana ihe m na-ayọ ọnụ bụ ndị Igbo ụmụnne m bụ na ọnwụ ha naghị eso this channel, biko were oge a gaa chọọ ebe ị ga-apị subscribe. Onweghị ego a na-ana mmadụ, all free. To subscribe is free, unless monitor chọọ ịbụ a member. Ịhụla ya na YouTube ewetuchala kọmentị ya niile. Ile anya ị ga-ahụ kọmentị a aditax 213. YouTube ewetuchala all his useless comments. Ịhụla ya? Ọ ihe anyị na-akọ na ọtụtụ ọkụkọ rie nne kpụ ufu atụgbuo ya. Ewetuchala kọmentị ya niile. Ọ fọrọkwa some, mana ewetula ọtụtụ kọmentị ya. Ọ ihe dị na YouTube. Ọ ihe nji wee like kwa ebe a, because ọwụ na ndị ọzọ achọghị m ịkpọ aha ha. Ị nwere ike mee this report asị gị ọ na ị ga-ablọk onye ahụ, eblọk ya. Ọ gị nwere ụlọ, onye ala abịa n'ụlọ gị ewee gwa gị na o nwere onye ara na ebe a, esi ha je chụpụ ya. Eji m aka na ọ gaghị akwụsị na iwepụ. Anyị hụla ya, ọsị na ọmụnwa na-ewepụ ya. So m rapụ ihe m ga-eme hụ n'ihe onye ara na-akọ, ọsị na-ewepụla m kọmentị ya. Ịhụla ya, agaghị m ewepụ ihe ọbụla, ọhụrụ m na-ewepụ ya. Ọ ndị nwe ụlọ na-ahụ na onye ara na-akọ akụkọ wee na-ewepụ ya. Mana ihe na-agbagwoju ya isi bụ na ọ maghị ihe anyị na-akọ, ọ maghị ihe anyị kwuru n'ebe a, ọ maghị ihe anyị kara. Ịhụla ya na ọ sịla na ọmụnwa na-ewepụ ihe ọ na-ekwu. So ọ dị mma ụmụnne m ndị Igbo ka anyị na-akwado onwe anyị. Inwe ebe ọbụla a na-eme ihe dị mma gbasara ndị Igbo na-akwado ya. Ike ahụ ị na-eji, ime gị niile ahụ ị na-eji na-atụnyere ndị na-ekwutọsị aha ndị Igbo, were ike ahụ, were that same power wee na-akwado ndị na-ekwu ihe dị mma gbasara ndị Igbo. Otu ọbụla ị ga-esi wee kwado ha, ịkwado ha. Otu anyị si wee kwu, ọ osisi na-amị mkpụrụ dị mma ka ndị mmadụ na-ama mbụrụ. O nweghị ha anaghị eme osisi na-amụ mkpụrụ dị mma. Ọtụtụ na-ejichasị mma na-enye elu ya, asị ka atụkasịa ya. Ịhụla ya? Ọwụ na Igbo adịghị mma, ọwụ na Igbo enwe ha aha eji eje mba, ị gaghị ahụ ndị mmadụ anyị na-emebi ihe gbasara Igbo wee na-asụkwa asụsụ Igbo. Inwe onye mara afanye isi mepere ya ụzọ ka ọ baa ka ị bịa mee gị n'ime ụlọ. Ị na-anụ Igbo, ị na-asụ Igbo, Igbo onye Igbo. Onye Igbo jikwa ebukwa n'ihe ndị Igbo na-eme ihe. Ị ga-achọ ka ị soro n'ime ha. Ọkwa ka ị soro n'ime ha ka ị na-akwado ha, ị ga-abata n'ime ha ka ị na-ekwutọsị ha, na-ekwu ihe dị njọ. M na-ewepụ kọmentị ya, ndị YouTube na-eyarisi kọmentị ya because ahụla na onye ara o werela gufu kpọcha isi ya
mgbe ọbụla ọhụ ihe gbasara ndị Igbo jọ njọ mana ọhụ ihe dị mma gbasara ndị Igbo otinye iru n'ọhịa ofeke isi aga ahụ ga na-anọ n'ọhịa. Nwanne, you are on point track, you are on right track, you are always on track. Ịbụ ezigbo nwa afọ Igbo. Daalụ nwanne m na-atị Chinedu. I love what you're doing. Thank you so much. Daalụ ụmụnne m. Ka ọ dịkwa n'oge ọzọ, ọ bụrụ na ị naghị eso anyị na YouTube, gaa chọọ ebe edere subscribe to our channel. Ị gakwa na social media ndị ọzọ, ọ bụrụ na ị wụ onye na-emebe Facebook, YouTube, aha anyị wụ the same name, Enuani Cultural Forum. Onye ha anyị na-aza. Ị hụla ya na ndị YouTube ayarikwe kọmentị nke ahụ tinyere ikpeazụ, na nke ikpeazụ a ayarịele kọmentị ya. Ọ ihe mere m ji wee like ya YouTube. Nke a na-eme ya otu arọ m wepụtara oge wee sị ka m tinye anya n'ihe gbasara YouTube, because ndị mmadụ na-agwa m na ebe anwa ka ị ga-ahụ ndị dị mature, ụmụaka. Enwere m TikTok account before, because m na-ahụkwa ya ka ebe ụmụaka na-anọ, ụmụazị na-enwero nsọpụrụ. Enwere onye a na bịara ebe a ka ọ kparie ndị Igbo, ndị nwe ụlọ agọsịla ya na ọ nwata nwa ọkpa, mana ebe ụlọ okenye ka ọkpa anwa na-akwa. Ya reela kọmentị ya niile sef, ọwụwụ some of them, and onye anwa na-eche na ọmụnwa ya ewepụrụ kọmentị ya. Olee ebe m ga-esi wee wepụtakwa n'oge na-ewepụ kọmentị onye ọbụla? Thank you so much everyone. Daalụnụ, Chukwu ya gọzie unu. Ihe unu ga-enwe ike imere m bụ share this video to your own audience. Biko, share this video to your audience. And I want to use this medium to appreciate everyone who is supporting this channel. All your support, I have noted it, and I appreciate it. All your comments. Go to our channel, you see, if I place a video, even if it's not having views, it will have comments. I appreciate every one of you. Thank you, and do have a very pleasant sleep. Daalụ na ụmụnne m ndị Igbo.